We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Tofia. This driver, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onye moto. Kedu onye butere fa? Onye Bokopi, say Bokopi. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Tofia. This driver, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onye moto. Kedu onye butere fa? Onye say Bokopi. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Tofia. This driver, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region.
onye ije moto kedu onye butere fa onye ije kpọkọpị si akpọkọpị nnọọ n'oge nkata tata anyị abịagokwa ọzọ anyị esigogwo ya bụ ofe wee bute ya wee sị na unu ncha ga-etinye aka ka anyị lie ya unu ga-etinye ụkwụ ekpu n'ọnụ aka ma ọ tinye ya ọnụ ka anyị nwee ike wee kpakọrịta ya bụ ụka ụkwụ ekpu n'ọnụ tata bụ mmadụ ịlọ ụwa reincarnation unu n'anya unu ga-afụzi ka o si dizie ka na-amụzi okenye n'ụwa kịta anụnwa ifu nwatakịrị ọ na-eme ka a ga-asị na nwatakịrị ahụ akago nka o wee bụrụ ihe na-eme mana ọ bụrụ ọsọ m ga-akpanya bụ nkata ọ bụrụkwa sọ m na ebe a nwada kekere ka nya weda na-echenjizi ka nsi afụ ka ọ dị gị n'arụ m na-agwa gị na ụgụrụ nke a ji iwe apụ ọ na-adịbu apụtazi kịta efu mmadụ apụta ọsị gị maọbụ na-ekwe na onye anụnwa na-eme ka okenye mana onye a na-eme ka ya so for a very long time ka one of the most interesting stories ịnụgo maka mmadụ ịnụ ụwa na onye anụnwa nọkwala onye ụwa nwa nwere any particular story but amadụ m na ụfọdụ ndị mmadụ believe na ịnụ ụwa otu aka mwa si wee mara ya ọtụtụ ndị mmadụ kwenyere n'ịnụ ụwa mmadụ agwago gị na o nwere onye na-eme ka ya n'ụwa nke a na ọ na ịmago na ya mụta nwa kịta asịghị na ọkwa nne m bịalụ m ihe a na ọkwa nna m na ọkwa nwanne nna m Igbo na-ekwubi in fact Igbo kwenyere na onye ọbụla nwere onye oji maka ya wee bịa otu ndị Igbo si afụ na bụ ịma ndị be anyị amarụ na gekwa ntị a na-ekwu maka ịnụ ụwa anụnwa ọkwa like reincarnation onye nwụsịa ọbịa ọzọ mana ọ nwere ihe a na-ekwu a na-asị na mmadụ na-apụta otu a ọ sị na ọ bịa ụwa ọzọ na ọ ga-abịa ụwa dịka nwoke na onye nwere ike bịakwa ụwa ọzọ bịakwa dịka nwoke maọbụ bịa dịka nwaanyị na ụmụ ihe ahụ ekwuchelu na-emekwa affect ma onye ahụ bịa ụwa ọzọ enweghị nwere ikwu maka nka ya mụnwa kwenyere na okwu ahụ mụnwa kwenyere na ya bụ okwu maka na ọ bụrụ na a na-abịagharị ụwa ọzọ o welu m anya na onwe ndị bịala ya n'ije ọfụ ọ bụrụ ọkpa faji wee bịa bụrụ ka faji wee bịa nke ụdị mmadụ m kịta nwee ike mmụọ dua m bịasịrị ebe a dịọ m shọ mama ya chi ịbịakwa ọzọ ọ bụla ya ya onye ọbụla nwere ka o si wee fụ ụwa mmụọ so na ndị akpọrọ na nwa olu n'ụwa mgbe ndụ na nwata si na onye nwa na-agụ iyi ụwa elute m na ngụlụ iyi ụwa m elota m mgbe ngụlụ iyi ụwa m elota m mgbe m nọ na-agwụ ya ndị mmadụ ị na-agwa ndị mmadụ na-ekwu ihe iji maka ya wee bịa ebe a agụlụ m in fact ndị m ji etu m iro tili nto bụlụ mmadụ nne m si m na enwere mgbe m tetere na nwata wee kwụ ya wee si ya na n'ifulu otu a nnọkịta na enwerekwa onye ga-agwa m ife mmemme n'ije anụnwa m bịara nne m si na mgbe m gwara ya na ya mara na m ga-ekwu ụdị okwu a ọ sọ n'ụbọchị ịkapekanụ wee kwuwe nye mgbe m gwara ya na egwu tụrụ ya na nneli anya n'elu wee gwe anya ọ dịka ma echiri warning ọ dịka onyenwa na-akọwa na warning na ọ dịka onye na ndịka onye chiri warning ọ dịka ma echiri warning ịghọtago wee na-eto ya bụ ideology bụrụ ebe m kwudosie ike ịghọtago ọ dịkwa m ka ma bụ onye tagolo afọ n'ụwa m mbụ ịghọtago wepụtazie na nke a mana kịta m bụ n'okenye ana m ada ekwusie ike n'iru Chukwu na iru mmadụ apụta masị m na efuletu anụ kịta enwebeghị mmadụ Chineke kere eke ga-eme m ka ntakwa afụfụ ọzọ enwere ọtụtụ ihe ga-eme m sef ọ dị m ka omebugo m bifo nke a ka m bịara ịgbado okwu kịta iwe ga-ewe m mma na ọ bụghị iwe shi ebe a ọ dị ka iwe ewebugoro na mgbe gboo enwelugo mgbe m gwara mmadụ si ya na ọtụtụ ihe efu na-eme kịta bụ ndị o mebugo na gboo na chite na-emegharị ya ọtụtụ ọgụ unu na-anọ kịta ọtụtụ ihe na-eme kịta bụ ndị o mebugo na gboo na chieta wee sị na efolo iji a
na-enwe m ike ime ọzọ enwe ndị nọ alele ka ha bịa megharịa ife ha megharị which is the point of reincarnation in the first place. So it's a do-over maka na reincarnation abụrụ sọ ndị Igbo na-eme reincarnation. Most religious believes that the world never really ends. N'okwu ofu ndị na-abịakwakwa it's a cycle. Ụfọdụ bụ enwe ka ihe abịarugide sị ha na-ede emezi ike agwụgo gị bịa ụdị mmadụ m kịta mụ anọgara ebe a ma na ike agwụgo ịbịa ma achọ ọzọ ịbịa ọzọ ọ dịkwa ka anyị abịa bifo onwe nke ị ga-eme ọdụgụ ka o mebugogo nke a ka ntị ịgbado okwu nke ọ na-adịbụ mmadụ nọkata otu a enwe ihe ga-eme gị ọ dị ka ihe ahụ emebugo na that particular same place na that particular same spot ka enwepụgo ọ dị ka revelation ka ekpu ọkwụ na anụ gị ndị ọcha na-akpụ ya deja vu ya something that seemed they happened in another lifetime but it feels real an experience all the way mana o mebere maka ama m na ndị na-ege anyị ntị I know ndị onwego mbọsị mmadụ detere anyị okwu wee na-asị na ibiko nyeli aka na ọ na-adịbe ọnọkata ihe mee ya ọ dị ka o mebugi ya na mbụ ihe mee ya ọ dị ka ọ na-enwekwe ndị ọ na-eme ọ na-emekwa mụnwa onwe ihe ọ ga-abụ omee mụ kịta ọ dịkwa nke ihe emego mana o mebekwa mana amaghị m ka o mego ka ọ na omero mgbe na-asị kedu ka anyị ga-esi wee kwuo maka nke anụnwa kedu ihe a ga-akpọ ya a ga-asị na ihe emebugola eme ka ọ nọ uche mmadụ nwa na-asị na ọ bụrụ na a ga-arapụ ndị mmadụ ka ndị mmadụ welu ọgụgụ isi nke ha ọ bụrụ na a ga-arapụ mmadụ ka mmadụ welu nghọta nke ya wee bi ụwa ị ga-afụ na ụfọdụ ihe anyị kpọgolo ihe ọha ịfụ nọ ihe ofu onye ịghọtago ma ọ bụrụ iwu niile unu deturu iwu ndị ọzọ edetuchala edetu melụ ihe mee anyị achọ ihe onye ọzọ kpọrọ ya maka na ihe ọ bụ ihe na-eme m kama m ga-ewere ihe ka o si wee na-eme m wee chọpụta ihe bụ ihe ahụ na-eme m eburu m ụzọ jeje jụba kedu ihe ndị nọ 100 years ago ka ha si wee mee ya ịghọtago so mụnwa kwenyelu na ọ bụrụ na ndị mmadụ ọ bụrụ na anyị ga-arapụta ụwa aka anyị ebie ghọtagodo ihe dị ya n'ime rapụ ị na-ajụ ndị ọzọ ka ha si wee binye bụ ndụ ka anyị malụ ma ọgbọ anyị anụnwa ma anyị ga-achọta asịsa nke anyị that is if we can find our own answers this generation we seem to be depending on everybody else's knowledge nke niile agwala anyị ka anyị kwelu anyị enwere our own experience so ya na ọ bụrụ na ọ ga-ekwe ndị ọgbọ anyị ọ bụrụ ndị oge anyị ọ bụrụ na ọ ga-ekwe anyị ka anyị bikene ya bụ ndụ jiri aka anyị wee malụ nke bụ nke anyị asị oke na mgbe anyị melie na nkịta n'ọkwa etu a ka anyị si mee ama m ọ dị ka anyị ebi kịta wee na-achọ ịnachi ya azụ wee na-eche ịmanye aka na akpa ndị ochie wee welu ọgụgụ isi fa ji wee mefe wee na-eme efe na-asị na onye ha awụ ọkọ onye adaba ịghọtago maka ọ ya dị ka iwelu mmanya ọfụ na-agbanye na akpa mmanya ochie ịghọtago what we are doing is mixing new wine with putting it in old pot. It's not working out. Onye nwa bụ ife mụnwa na-asị kịta ka anyị bie nya n'otu nke anyị ka anyị experience ọ bụrụ na reincarnation ka anyị experience kenya n'aka nke anyị ndị mgbe ochie ha nwere ka ha si wee mee nkefa ndị mgbe ochie na-enwe onye mụta nwa mgbe ahụ nwa nwụọ si ọkwago na ọdụ ka ọgụ nwa na-abịa ife owelu nke nwa tụọ onye n'aka si ya ngwa pịa m ịbịakwa ọzọ ka mmanụ ngị nwa ifuge nwaanyị adịkwa ime ọzọ onwe ka o si wee mụọ nwa ọ bụ na nwa bụ ife o meli ya na nke ọ gara abịa ọsi okenye anọ ngụ na-abịa bụ izizi mana ịjụ anyị kịta anyị amaghọ so ọ bụrụ ma reincarnation ma ọ ka na-eme we really don't know. You stopped doing consultations over your kids as well. So we don't know if they are returnees. We don't know if they are freshers. So if any na we nyalaka we na-emi ọ na-afịa ribi ebe a. Maka na anyị ewepụgo the spiritual part of our lives. Anyị ewepụsigo completely. Anyị enwere ozi spiritual in depth. Because ụmụ ajụjụ ndị a na ụmụ asịsa ndị a na-enyela aka mmadụ kwụsị ịta afụ. Onye mere ụlọ ụka ji wee ju n'ọnụ.
Ndị na-eme fake dibia karịa, ndị fake pastor karịa, because eziokwu adịghịzi, everybody is looking for help. Help that little information would have stopped. Help that obele ajụjụ, obele afa would have solved since. Maka na mgbe gbajụọ na mụọ na nwata ejejeba na onye bụ onye a. So the lack of value I want for life applied in everything. Etu o si abụ mmadụ nwoke taa ya nye de send. Ihe anyị na-achọ bụ nọ mgbe o ruo 20 million ayeghe nni gị. But back in the day, Igbo life had value first of all. Ndụ, the highly valuable in our Igbo, which is why when a child comes here, the father of that child goes to consult over the child. Which is respect for the life itself. Nwata aha amụrụ a na-eni anya na o nwekwa ike bụrụ nna m ochie bụ ihe nachitere, nwa ike bụrụ nne m ochie bụ ihe na nya ka anyị kwanyere ugwu, nya ka m kwanyere ugwu, mana anya dị emezi na-etu anwa nya amụzie nwa nwezi onye sende nwatakịrị ito na-ebigharị aka ịmahọ nke o kwete etu a nnọ kịta enwere ọtụtụ ihe na-ama emenwu ma o mee mana o nwere ike nwa mbịakwa ọzọ mana etu a kịta onwego sọ m ihe m sigoro otu oke ịpụta kịta ifu n'ụwa kịta ụfọdụ ụmụ nwoke si na fa ya anụ nwaanyị, ụfọdụ ụmụ nwaanyị si na fe nwere ike ije na be nwoke jebiri na-agbasa mba na-eme feminism na-eme ivena unu na-ajụdụkwa ese ịjụrụ ya nke ọ bịara abịa ma isi ọfọkwara maka na a na-adị echefu n'ụwa ụwa bụkwa kpọkịrịkpọ ụwa dọkwa izi unu na-ekiri ndị ntorobịa kịta maka na ọ bụrụ na reincarnation bụ eziokwu, it will make a lot of sense why so many people don't want to repeat themselves. mana enwego okwu ụfọdụ akụkọ mechalụ o ji bụkwa ka oyiri eziokwu maka reincarnation dị n'ala Igbo. Enwelu ihe melụ amụgidelu nwatakịrị mụgi We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Sophia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that on your motors? I need your services very quickly. Okay. Owebuna amukatalonya bụ nwa mukatia ka mukatazi ya ọkwa ọbịakwa ọnwụọ ewewele ofu ihe dị wee bu nya chapi ofu aka ka chapuli ofu aka ma na-amụkwa nwa ọzọ ọbịa bụzi n'aka ezuru ezu oweburu na onye abịa ihe bịakwala ọzọ wee bịazie nke ahụ wee nọdụzie so webu na reincarnation dị ọ dị adị amadị ma ndị anya ada agba ya ma ọ dị adị nọ na enwere ike ụfọdụ ndị amarọ ka ha ga-esi gaa ma go about it ma ọ bụ ndị sụrụ oyibo onye ka ndị si ka njụọ gị onye dị aka na-abịabugo m kedu ihe ọ dị gị ka ọ ga-eme ọ bụrụ na ndị be ha asịrị ngwa nekwe ụzọ ga-eme mana onye dị aka ọ bịabugo ụwa like the person reincarnate bugo n'ụwa ka ihe ọ dị gị ka onye ekwesịrị ime ị ga-ejebe nọ na be unu ka ị malụ ka ndị be unu si eme ya bụ ihe ịghọtago maka na Igbo abụghị oyibo ịghọtago Igbo abụghị oyibo ọ bụghị ọya hospital ma ọ bụrụ na ikwetere n'ụdị ya nwa mana oge ụfọdụ ọ naghị ekwecha m ikwucha ụmụ ihe ndị a maka na ekwubie unu eweta n'omenala ka a na-eme and ndị Igbo jụrụ omenala si n'ụka oyibo ka fa ya ekpe nya na mmụọ amarọ ka e esi wee na-ajoin ya bụ nkata because it doesn't make sense. Do you understand? It doesn't make sense to me, except you are not willing to have the conversation. It's hard to discuss certain traditional conversations with Igbo people because Igbo people are greatly Christians, and Christians frown against so many things. So for and tradition Igbo because they are rooted in spiritual Igbo practices.
Go reincarnation. It's either you go home to your spiritual people, that's Nabuno. Kandi omena Nabuno maluku ndo obodo unu si eme ife dị na ya. Go bụrụ nwatakịrị aga ajụ ya ife bụ iwu emelo chọrọ ịnọ. Go enwere ụfọdụ ụmụazị bụ ha bịaba n'ezinụlọ a na-enwe ọtụtụ mgbochi. A na-enwe ọtụtụ ihe mere na nwatakịrị ihe ha nọ ma ọ bịa. Ya ka m ji wee sị na ife ihe ejekwuru ndị ọdịnala bụ unu fa gwa unu ife a na-emelu mmụọ dị etu a. Fa gwa unu ife melu mmụọ dị etu a ekwere ịnọ. Ma gwa unu ife bụ iwu ya. Onwere ife a na-emeli emeli, onwe ife a na-enyefa nwatakịrị ya n'ọlụ onwe ya. Mana oge kịta anụ ụdị ihe a mee fire ka ejizi were eme ya melu nji wee sị no a sensitive conversation. Even ndị ụka oyibo inene anya ifu na ụka oyibo melu reincarnation nọ na olu na ana Igbo ọ bụrụ ajọ ife. Jizọs ufu bụkwa reincarnation mana ka ịrapụ ya bụ akụkọ fa ụbọchị ọzọ. Nke bụ eziokwu bụ na ndị ọma na-ege anyị ntị ka mụnwa tinyekwuo nke ma ọ bụrụ na ịbịala ụwa nye reincarnate maka oge ụfọdụ bụ ịbịa ị na-ama oge ụfọdụ ịda amakwa mana ọ bụrụ na ịmahọ ma ọ bụrụ na ịma a na-ajụ ese onye ka eji si na a na-ajụ ese gbaa ajụjụ nya ka ọ nọ na-ekwu ekwe ọ bụrụ na ije jụọ ese maka o nwere ike nwatakịrị ahụ abịa ọ bụrụ na ọ sị n'ụwa nke ọzọ n'ụwa ọ ga-abịa kịta nọ na onweghị ego eme ka o tinye aka na ihe dị otu o nwere ike ọ bụrụ na ụwa nke ọzọ ọbịa ka m welu na o lelu ihe dị ka akwa ọ bụrụ na akwa ahụ nyere ya afịa n'ụwa nke ọzọ o wee sị na nwa katakwa anwa bịa ụwa ọzọ na onweghị ihe ga-eme ka o ree akwa o nwezi ike ọ bịa ụwa nke anụ ọ bụrụ na onye ahụ na-ere akwa ọ nara aga o mee emume anyị ọma nga ịmahụ na mkpebi onye akpebigo si na enweghị ihe ga-eme ka ihe anụnwa gaali ya n'ụwa nka onye ka a na-eji ajụ ese eme nchọcha imecha nchọcha a ga-agwa gị sị gị nekwe ihe ikwulu nekwe ụzọ ị ga-esi nekwe ihe ị ga-eme wee megharịa ya nekwe ka a ga-esi wee mee ha anụnwa nekwe ihe ikwute n'ebe a ga-esi wee fee ihe ụwa gị dịka ndị ihe na enwe ndị nwere dịka o si wee kwuo ndị ihe ụwa ha bụ nekwe hejeje gụpụta ya chere akịta ikwuli eche ka m kwuo maka na ọnya ka ndị eze nwaanyị ji anasịsị unu ego na online ndị pastọ unu abịafasị unu na unu nwere spiritual husband unu gị the term spiritual husband and spiritual wives. This is a clear case of reincarnation. A very clear case, because what really happens is that they tell you that na di mmiri ga-ekwere gị n'ọdị nya gị bịa ka isetụlụa. I'm sure you know what I'm saying. They tell you to bịa ka isetụlụa ndị mmiri gị so that fire ekwe gị n'ọdị. Sometimes it's your ihe ụwa. Some of you said you don't want to be married again. Yes, some of you women that are here today on this present journey, some of you said you didn't want to be married. Some of you suffered the marriages we read in the 60s, we read about in the 30s and in the 20s. Some of them came back here and they swore that they will not try it again. Some of you swore that you would never experience poverty again. And when you come to the family and you smell it, you're out. You will mean it and tell them, no. If you I say, I'm not a clear one. I say, I'm a couple and I fought to go for 11 years. Oh man, I want to clear a moon, but I go yabia. Almost after 11 years, Pia, OTC, food ebony and the number yourself. And when I ask after 11 years, one you wear more triplets. If you are not together, or just what if I go Masibaba, you can move about afford you reincarnation, they are related. Reincarnation, but Made Bialiowa. They just know a cycle where it doesn't finish. That Nemesia Nina Biali, Money Bokualina, Ibukutina, Bialiana, Biali Bukadia dozie. Ife maybe ọ bụrụ na o nwere ihe ikwesị ịmụta ebe ị na-amụta hụ na nke ị bịara abịa na ya abịarị bịa mụtacha ya o nwere ihe ikwesị idozi ebe a idozi ihe asị na ya abịa ebe a bịa dozie ya n'ọnwa ndị ji chụ ụgwọ asị na otu a na-abịakwa akwụcha ụgwọ iji final question before anyị achịkọta nkata tata asị m mmadụ na-ama onye ọbịa bụ n'ụwa
dịka otu a kịta na ọ bụ na onye abịabụla ụwa dịka onye a ọ bịa ụwa ọzọ ọ ga-ama na ọnyanwa bụ ihe ahụ ụfọdụ na-ama maka onwe ndị nna afọ ha na-ekwu ka ọ sị ịmakwa onye mbụ ụfọdụ na-ama ụfọdụ na-ama in fact ụfọdụ na-ama ọ bụkwa na onwe onye gwara ụfa mana onwe ife a na-akpọ a strong sense of self ọ ya bụ ihe ndị ọcha na-akpọ ya a strong self awareness onwe ndị maalụ onwefa onwe ndị maalụ ndị fa bụ onwe ndị buru ya ọsị in their former life they might come back here poor but they know ka onye a ga-esi wee onwe ka o si eme ị ga-nyenwa na onwe ya nọkwa o repeat kwuo eto onwe ya na abụ m onye dị otu a dị otu a ị na-ekiri ahụ gụwa bi na mana ọ gakwa sị gị na ịmapụ ya n'ọnya ka a na-akpọ ife dị otu a na-akpọ ife dị otu a nwee ike ihe ọ na-akọ na-akọ ka onye ala mana ya nwasị ya mana ọ bụ ihe ọ na-ekwu ọ na-akọ ndị ọma na-ege anyị ntị ụwa dịkwa omimi ihe anyị kwuru okwu ya tata bụ ịnụ ụwa ọ bụrụ na ị nọrọ mmadụ ụwa maka na ọ na-adịbụ mmadụ fụ mmadụ si na onye a na-emetekwe ka onye a na onye a na-emekwa ka onye a onye akwa nwanne di m bịalụ ka mmụọ ya onye akwa nne m bịalụ m ụwa o nwere nwatakịrị ọ ga-abịa ime otu ọ bịa gị nso na-ajụcha gị ese na-ajụ gị ihe niile ịma na mekwe na onye a nwekwa ike ịbụ nne gị ma ọ bụ onye dị otu adị otu a bịalụ gị ụwa a na-anọkwa ụwa ndị Igbo kwetekwe na a na-anọ ụwa nke bụ eziokwu ndị nna afụjugo anya akwa ndị nne na-afụju anya mgbe ahụ ha pechalụ mpe mgbe ụmụazị na-epe mpe ha na-amabeghị ihe so much and ha ka dị in connection with spirit. They say a lot of things they do that shock mothers. Mothers are in constant shock. I remember the first day I showed my daughter a mirror. The reaction she gave me, I was shocked. She acted like somebody that had seen the mirror before. It was such a... I wish it was something I could have recorded. Oh my gosh, she will react to the mirror. We smile like, oh, yes, I recognize. It was amazing. And I'm like, look at wow. Ndị na group chat I ga na drop it ndị ọma na-ege anyị ntị unu anụgo onye a wee fụ ka isi wee chịkọta anya bụ okwu tata unu ga-esonyekwa anyị ọzọ na oge nkata na-abịa chetakwa na Monday anyị na-enwe live shows ebe anyị na-ekwu maka ndọrọndọrọ ọchịchị Tuesday oge nkata ebe anyị na-akpa maka ihe gbasatara omenala na obibi ndụ ndị Igbo on Wednesday anyị na-ekwukwa maka ndọrọndọrọ ọchịchị ebe ọbụla ị nọ gbakwa mbọ ka ichekwa gburugburu gị asịkwana na ọ gbasara gị maka na o metụta imi o metụta ọnụ ebe a ka anyị na-achịkọta ya bụ nkata ọka bụkwa Amara Chukwuka ya na ọmalịcha ada Nneọma daalụ ka emesịanụ We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that on your motors? I need your services very quickly. My lord. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye isi na ogina. Iba ya